Jeku boy. onye makwa na uche Chineke nna daa. My brother Mamo. Asị amara na ọ na nwa bụrụla anyị jiderela anyị ahịa. Bam. Mana naanị Chineke makwanụ ka ezighị ezi. Anyị atụkwasịla ya obi. Ya gaziela onye gaziela onye. Ezi ụka. Okirikiri ka a na-agba ukwu ose a na-arị ya elu. Onye rie akpanụ ya elu. Ya gawuo dị asị. Gọkwa Injinia Bruno. Ahụ bụ ose. Injinia Bruno. Onye makwanụ uche Chukwu. Onye fụakwanụ ụwa sị ya mara na ụwa ahụ. Kelenu ijikwa na ka ọ ga-ama ọnụ. Ogbu ọgbọrọgbọrọ gbakwa ya ihu. Ụwara mamụ medima ya. Antịtị ka anyị ga-eso ụwa ahụ. Amam onye chukwa n'oke mana ya ụma. Onye makwanụ uche Chukwu. Kelenu ijikwa na ka ọ ga-ama ọnụ. Ọkọ onye ụwa ọnụ. Ụwara mamụ medima ya. Ịhụkwa nna chi m anya. Onye brochi kelechi ya. Ekwukwala ya asị ụdị kwuo. Ina enelu adụọla m ụjọ. Ọdụgbuola m ụjọ. Ama m onye mezeze. Ama weze. Elu wecheliko. Ọ bụ osiri. Ndamakọsala Chukwu nwe m. Ihe onye nwe Chineke nwekwa n'ihere mma n'elu ụwa. A Chineke hụtachi. Ọ ga-ebola gị mkpa niile. Ọ bụ osiri. Ụwa bụ nke edesala chi yo. Ihe isi mara mma ejuru okpuru ọ na-awụ onye Ina mama fọga m eze onye ga-ekwenye ya. Gwa ya. Onye makwanụ uche Chukwu. Kelenu ijikwa na ka ọ ga-ama ọnụ. Ụwara mamụ medima ya. Onye brochi kelechi ya. Gwa ya. Ahịa eji ara anya maka dọti efi anya. Ya wụ ya anya kwesịrị ịnọrọ ka ya. Mkpụrụ anya anọrọkwa n'ukwu ya. Anya lemachi taa. Enwegwara n'ihe mkpebu ganụ n'elu ụwa ye. Daji bi n'igbele manụ m. Okorobịa gụchara akpụkpe nwe ọhụrụ. Ụmụakelu akọmanụ ya ọnụ. Ụmụakelu akọganụ ya ọnụ kọganụ ya ọnụ kọganụ ya ọnụ. Chineke nna ya bịara nụ. Ị na-enwe onye ma hechi gawo. Achịnwapere jakwula ya ugbo ya ma ị mara. Onye gbula bụ onye akpọrọ Gwa m onye na-akọsara akụkọ ụwa m. Ya gharịpa ma garịnụ n'elu ụwa ya. E nwere onye mejiri ya chagharị ya mma. ihe otulu ahụrụ o jije ma azụ je nọrọ. Ekekere ụwa lemahụ. Mmanụ hụ isi egbuo ya. Gwa m onye mejiri ya chagharị ya mma n'elu ụwa ya brọda. Soro ọ na-akụ ntị a. Ahụrụ niile. Ya wụ nyantụ nyantụ. Onye nwere Chineke nwekwa na ahịrị mma Ya wụ n'elu ụwa ya. Ọ ga-egbola gị mkpa niile. Ụwa bụ ngo. Onye makwanụ uche Chukwu. Kelenu ijikwa na ka ọ ga-ama ọnụ. Ụlọ mmanụ Ụwara mamụ ibe ya. medima ya. Ọ bụ osiri. Amam onye chukwa n'oke mana ya ụma. Onye makwanụ uche Chukwu. Kelenu ijikwa na ka ọ ga-ama ọnụ. Ụwara mamụ medima ya. Onye brochi kelechi. Onye nakwa n'otu akụ ọkụkọ ọ dala otu ohuru ọkụkọ. Ọ bụ Onye osiri. makwanụ uche Chukwu. Kelenu ijikwa na ka ọ ga-ama ọnụ. Ụwara mamụ medima ya. Asị mma na-eje enye ibe ya nwa. Onye brochi kelechi yo. Ante kara iji ibe nwa na ha. Ya nara manụ ma Ndị na-ekwu ibe mbọ ha. chimo owe. Mana ndị niile Nara si manụ Chineke ma aka o ya. ma mbọ ma chimo owe. Ka Chineke ịhụ Ena ụfọdụ chimo ịkọta. na mi ke ma mbọ ma chimo owe. Chineke bịa. Ya nara manụ ma o ma mbọ ma chimo owe. Dadi jiro babia manụ elu wecheliko owe. Ihe ha ma ma hụ na ma mbọ manụ chiko Asatọ ịsọbọ ka gị si Chineke bịa ma. Ọ pụrụ ịla
sheliko. Ora no mu de koma e koma. Daddy Jehovah elu sheliko. Amami panje mwa minelo daddy Jehovah lele mu. Sewa. Onko koma ne wiya mbakuru koshishe hona. Onko koma no me mbakuru chime. Elu sheliko. Dada mami bamje memo. Anyama mama ise memo. Elu sheliko daddy amamo nyemezizo. Makuwa kana tuloba. Mama kunu chime na hona. Aye mama nyalo aye nyuba aye nya wisiko aye denye nwa aye nya mami he aye denye ndu aye denye ndu yana manu ma boma chimo ena shimana mike ma boma chimo ena ramana ma boma chimo ena shimana mike ma boma chimo Daddy Jehovah biamanu elu sheliko onya wula bebele eni marela nyema elu shenike daddy mamba mjeme onya nwa biamaye maginye mo right mo onya mama jeje mbando manu chime moneda anda mama jeje mbando manu chime yara mana diga boma chigi yara manu mahunda mama bomanu chikeribo ewe gbaro nye labaro no danwe kwani kitete ha chai anale ba sheme he bia ku na nyebe ba shemo ya nye wori ya nini la wunkukwe ya kukwe ma ya domo okwa na anya para condition awo mande buga onya mega machi ekwe ya nelo acha wotu onyo tata kwala yo bande mara awo mande buga onya mega machi ekwe ya nelo acha wotu aso pa mare teke ona nde para bata ele kwa magande ja pati oh papa mana elu sheliko adoma umeje jemvelo shelike nkwana ndoma henenu shelike oh bo amadi kanike mo demano shanye mejela ndema acha wotuda ndoma anyway atia kapa no mo adoma meje jemva ndena so ya ni wele ndoma acha na wotuda okura daga ejeje school nelo wa nwanna nyi nwoke nwe ahụrụ nelo abinya ma neko nene ndị mana kọmanụ ya ọnụ kemi chikuja pụpọ idinu yole elebe ntutu isi dagara ahụ egbu wishi ahụ onwe onye nyaka nelo wa eti ma be ma ti mu be erukura na sherurule chikwaza yokule acha nwamberi mana o aso ibina ina cheji gbane nyuba o you can never na mama miye enyi makunu bamji mara o ataya wo tu dandoma nu chimemole dema awo mande buga onya mega machi ekwe ya nelo acha wotu bande mara awo mande buga onya mega machi ekwe ya nelo acha wotu no wa wo manu ni ibia enyile ahụ banje kuga nelo wa omega chiye pe hu nelo wa onyo tatana ya akoya nu wa kwakwala ya hey mama mu abala kono na nu enyile enyi meme bugola no ni kama o achukwa konyo nyuba aya konyo nya mama mi enelo wacha otu o acha wotu agbala munde manu nelo wa onye bara nye na nwanne yori mana no wa
ka mimu wa bole ina bam ga-ekwuga ọhụ bam dị mara onye bụla onwe ya maka oge ọnụ ụwa akọkwala gị ọnụ maka ihe ụwa ị na-achị ahụ otu gbam ejila azọla ụwa azọ enwekwala onye rahụrụ nụ maka o jiri ahụ jọkwa ese Bande mara, enyi me ahụ bande buga, onye mega machi ekwe ụwa dodo ndị mma andọma mekpa bande mma iyo iyo ahụ bande buga, uchi mmegbu onye na mega ụwa mo machi ekwe andọma ịma acha otu abụrụ wezeze ndị mma andọma wezeze uchi mmegbu ụwa siri ike ndị mma acha otu andọma rịkwa dodo uchi mmegbu na ụwa do andọma ajị anya otu ya enyi m andọma rịrị mma n'uchi mmegbu na ụwa bọmbụ nga gbọrịmara ndị mma na ahụ na mechichi ahịa ụwarị nna ahịa onye iro kere otu ibe ji onye ureche alago onye achụchụ ka kọdola ya onye ureche alago onye achụchụ ka kọdola ya onye ọwụlọ onye ụrụ chegharịa n'elụwa chakoma agala onye ọwụlọ onye ụrụ chegharịa n'elụwa chakoma agala onye ureche alago onye achụchụ ka kọdola ya onye mega onye ureche alago onye achụchụ ka kọdola ya onye ọwụlọ onye ụrụ chegharịa n'elụwa chakoma agala onye ọwụlọ anya ibiyo o ji ihe nwa ewele aka ya elu aka ji ma ya ewega ya n'ọsọkwara gị mee n'olu ewele aka ya elu aka ji ma ya esọkwara gị ya nwaanyị onye nwe ihe were ụkpa n'uhe ya chino ya jigrama onye nwe n'uhe were ụkpa n'uhe ya chino ya jigrama andị mma onye ọbụla meme ebere tinye obi ihe ekpere agarịla anyị mmawo onye ọbụla meme ebere tinye obi ihe ekpere agarịla anyị mmawo esi Chineke na anyị chi agwa n'onye ụrụ chakoma agala ụmụnna sere chi ndọma meje gabụ ike n'ebere mara ọkụkọ ji vụ n'elu ụwa ọnwa shio ure arịkwanụ mma nwanne ka anyị eje mba ndọmarịma owere anyị ndọma ndọma mejeje mba ndọmarịma n'uchi mebole na anyị ebere mara abụrụ wezeze onye ụrụ abịakwala anyị ije mebole bela mbụ ndọma mekwaba onye ureche alago, mụrụ ụra taa onye ukwu m agbakwala m ihu taa onye ureche alago, ọ rịkwara m ọkpọchi ka kọdola ya, onye ụwa gbanụ ka ntafi chegharịa n'elụwa chakoma agala onye ọwụlọ onye ụrụ chegharịa n'elụwa chakoma agala aka ya gwụla kpamkpamkpam hụ ya ichugo onye arị homre isi gị gbuo aka ga-aka ịga okwu nụ aka ma akwụkwa ya maka onye enweghị ọbụ enweghị ụda onye ụrụ ụcha agba ya eme ọnwụ otesi Chineke chegharịa ya bim hụ ya ọ ga-agachicha n'onye ọwụla ọwụ mba iwa mferela maka ọ ga-awụ fanụ tọnụ ọ ya fili onye ya efili onye pliz akpọje mmanụ onye ọbụla jisike nwanne nwoke kpemebere ọ garịla gị mma onye ọbụla jisike kpemebere nwanne m ọ garịla gị mma o wetuo gbachi igwe mgbe ọnụ ezeri onye ụrụ chakoma agala ọwịma esi Chineke na anyị che akpa n'onye ụrụ chakoma agala onye ọma mee dike megbura sọnụ nwa mbe mana onye ka mma nọ na ya ma jụọ gị onye ga-akpebi ọbụnyere ihe mere ya nwanne aka ga maka ọ dawa isi secha mfu akparakwana amara ka na-asa na onye Chineke na-akọnyekwanụ ọgbani gbara akwa isi ya amara ka na-asa na onye
ị chọrọ 25 and half or 35 and half mgba ka ị chọrọ bịa zụrụ onye rima ụwa na-atọga a shuga onye tikulike eri ya ụdọke yo maka nderịta ya ụdọke mma ụwa ọ na-nwe oru eluigwe mgbe ele m anya ya ụda na-agafe nwe ihu Injinia Bruno Balamunde mane, jelamunde manoji, siela m ndị mmadụ balamunde mane, onye limraye kawane nye balamu, jelamunde manoji, enwekwena eri balamunde manoku, jelamunde mane, onye limraye kawane nye balamu, maka onye Chineke ekekọrọ ga ya jelamunde manoji, ọ mana saga ya ka balamunde mane, onye limraye kawane nye onye bụrụ balamu. tinye gị ya Bamiye ka nwando Balamunde mane onye rimra ka nwanne nyekwala m anajana arishi ekwala na gboma n'otu laju eme iji zere mpapara o ahụ kpojari nwanne m maka isi mpaga enweghari ka nwanno na otulu akpago onye rimra ka nwanne nyekwala m otulu akpago Balamunde mane onye rimra ka nwanne nyekwala m ya Bamiye ka nwando Odi simisi n'ụwa eni ka nwanala agbadobi mmanụ nwanne ya n'ụwa na n'ụlọugbo Gijedo na Lagos ụmụ Owere anyị n'ebe a Gijedo na Abuja ụmụ Owere anyị n'ebe a awa ihu mmanụ Gijedo na America ụmụ Owere anyị juru ebe a maka onye ebe a ya nyere nwanne ya nwanne gị gba ha nọ ga ya ọdụ akụrụ ya n'ụwa ọgba ya gakpa na onye gbara ya ọwụ anya ekpe bi n'elu ụwa onye rụgakwu ya elu ama ya kpakpa agara jeru ya n'elu ụwa ịhụkwala maka onye rụgwu ya elu ama ahụ nga nna ya ụmụnne ji n'ụlọ ọ gbala ka obe nwanne nụna ihe dị n'ụyọ ya wa anyị ụdọ alọrụ ugbo ụyọ ọ na ji akpọ gị ama ama ma anyị ụdọ lọrụ ụyọ ụdọ esu onu ọhụ gbo osharị Balamunde mane, jelamunde manoji, onye bụrụ mmadụ akọ ya bụ nwanne ya otu ọgba kawane nye balamu, ọhụ gbo balamunde mane, ụdọ alọchi ọnụ ọwụla ụdọ esu anya balamunde mane, onye limraye kawane nye balamu, ugwu balamu n'elu ụwa ya balamu ihe dị ya bala nna ezi ndị a n'ala ọhụ onye akpa onye ama enyi m na n'ụlọlu m ana na n'ụlọlu m Chineke gọzie gọzie bụ gọzie ibe m ọrịa nga mmanụ jugbo onye ka ọ ga-akọsara ọwa gbado obi ya ọnwụkwanụ kojari ụmụaka n'ụwa nọ na enne Ọnwa gị anyahụ. zọnye ndụmọdụ imi esi ụwọdụ n'elu ụwa ọnụ anaghị ma ekere ya wụ Trinity they work together enyi nọ na n'ụlọlu kwari pasi Balamunde mane onye rimra ya ka nwanne nwekwala m bọsụ eji mgbama Mercedes gbama chip gbama kpanụ hụ ma gbama onye azọ ukwuru ibe ya o ọhụ ka o siri egbe bere ukwobere Shayama nnụnụ bere gboo onye atụzibere ya enwere mkpekpuga iyi na-akụji meme na o ọkpamkiri n'elu owe n'ụlọanụ nwanne kwamenye na-agbada obi m ịmụ kwerere ụwa ọkwa Balamunde mmanụ onye jinye ụnụ nwanne ya onye jinye nwanne ya ande ga-agbachi ego gbachi ego ego eju ebe niile balamunde mane, onye limraye kawane nye balamu, ụmụnne mmadụ anaghị esi ego balamunde ego mane, ọrịrị agbataobi ga-aga ahụ kawane nye balamu. agbadaobi mmanụ nwanne ya onye rukwa na ya erurulo ngọwulutone onye ure gị lachọla ya o onye adụdụ palama n'elu uwe shama nwanne mebejielo onye jichu kashikpa nna m ama nne ji mebe
Jela munde madoji Bala munde mane Onye limra ye kawane nye kwala mu Jela Asa ushashai bobo. Bala munde madoku Kwa musina no me hapo. Onye limra ye kawane nye kwala mu Onyanguma. Kesi. Jela munde madoji Bala munde mane Onye limra ye kawane nye kwala mu Eje shoshi shela munde baraba Eje shoshi shela munde mwerego Kashi moyo mao Yalele papa Wande sunu muni Oba arako yoma. Hey Eje shoshi shela munde mwerego Eje shoshi shela munde baraba Opportunity Kashi come for moyo you. mao Yalele mama Wande sunu muni Nnezutanu wazumaya o Nnazutanu wazumaya o Nnezutanu wazumaya Ibamarana Nnezutanu wazumaya o Nnazutanu wazumaya o Nnezutanu wazumaya Ibamarana Yenu jekrobia barego Ejinego ya barabako Yere mama gakagajue Arela mao Ayare mare. Yenu jangwa barego Le anune ya juewe Mane mwoko narela ma Olo Eni meni mo Mane mwokile kwala o Kajela so ibina. Inanu Onyeri. Jela munde na Abuja o Jela munde na America o Mande na America. Munde na Canada Mande na Asia. Mande no London. Mande no Abuja de Olo Ahun beja yo wa Olo Onare lama Olo Ahun beja yo wa Olo Wanu wa mayola. Onyeri mre ka ma mesta yenye palam. Makone marego ya nyenne nyenna. Blessed Chelsea. Urepego nyenne na nna o. Nyemmomorie. Makiso biuti. Ahia udo wo udo. Ahia ho kwa namu anware ahada. Onye tikula nne na nna ya arapio mo. Onye mara mma kakwale anụ nne Janelele mama gị Janelele mama gị Anọma nwere ugbo onye ma Anọma nye jikweje Mama nyeje mọnụ lele Mama meje mọnụ Anọma nwere Anọma mwejeje ma Oyi mama nwa Akpọmanụ nene mọ Oh, bo siri o. Maganu sobu Akpọmanụ nene mọ wa o Ezinne nwere obodo Onne so chama. Anas. Mama nwere obi nwa ya Mama nwere obi nwa Because ntiri entieri. Mama Oja dola ntia. nagabade Mama sana gawu mama nyere giri mama nyere gara Hey Mokorobe nuna o Oh, bo. Kale a mama o Maka mama wa obi hụrụ. Ọkọkọ nwa Aya kwara Anya ko na-akpọnụ kana. Before akọ Ghana ngume boss. Ama nwakiri togbana ọrụrụ mmanụ Ọgama niile nne ya Enwe ke ọ ga-akpa niile nne ya Mama etima Because o werela mi ku ke ya to na ala gị. Na so kwa na mi ko di. Ashimo narela ma Olo Ahun beja yo wa Olo Onye gwukwala nne ya, onye gwukwala nna ya. Narela ma Maka o wetuola mmụ. Ahun beja yo wa Ụwa gara ka nsogbu. Nwa ya, who be that na? Ọ mgbe osari igodo na ama mgbe ọ bụrụ ọnụ wa ya. Agwala m ndị mmanụ Mgbajenu ndị mmanụ Agwala m ndị braba Kale a mama o Ande nyere giri n'elu ụwa Ande sara gawu o Enyi me Le a mama gị Ezine mama Atọ ndị atọ ka mgbe ọ ga-ema wu, ndị afọ ka efesara ọkara. Ezine m Ya afọ ọnụ ya nụ. A ga-agụ
onye na-elu ụwa ye biko nyere na mama gakanụ n'elu ụwa ye mmiri abashi ọ mmaghị eji asa gị ya ma mmiri anyụ ahụrụ eji esi isi amaghị ụfọdụ ndị nwanne n'elu ụwa ye nwanne ebe akwa o yeme ndị nwere nne ụfọdụ na-akụgbu nne ha o asị ma ọ na-arịla mma olo ọhụ be ga ya ụwa olo ọ na-arịla mma olo ndị nne nwa nwụkwa na mgbe ebere emebe ya ụwa olo ndị nna nwa nwụkwara mgbe ebere emebe ị na-amara na n'onye ukwugo ị na-amara na n'onye ukwugo ị na-amara na n'onye ukwugo ị makwa n'onye izezo ise nnukwu ise n'ibe ị na-amara na n'onye ukwugo enyi na-amara na n'onye ukwugo zero ụmụnna adịghị anamara na monye ukwumo anamara na monye ukwumo anamara na monye ukwumo amama onye mezezo oke bekee nwụchara ụmụ ya ọkụkọ mụkwa nna nwa na-adụgbu ọnụ ka onye ọzọ onye nwụma onye nwụma obiọma na nyere selo ada egbula yo ọwụkwa ịnwụcha ke mama kịsị mama ha nwụrụ nna nwa na-akụgbu ọnụ ka onye ọzọ obiọma na nyere selo ada egbula yo ọ gbara kụnye nna onye na-akụgbu ọnụ ka onye ọzọ ewewe obiọma na nyere selo ada egbula yo kara ya egbula yo kara yo egbula yo kara yo obiọma na nyere selo ada egbula yo kara ya egbula yo kara yo egbula yo obiọma na nyere selo ada egbula yo ụwa na-agachi ahụ bụ siri taa owu ekegbuola gị ashana badobigo gaya biri n'udo onye ụgwanụ ntị ọma o izuka mana na-eji m mara o alaribele nwa mụrụ m egbe ebe onye ụgwanụ ntị ọma o onye adụdụla ma o aga m agọla onye akụkọ ụwa m onye mazụ ụwa lekwala onye onye nwe mere mmanụ mechirire mekwa n'onwe ya onye ma ha ọga m o ahụ kwuru mere mmanụ mee onwe ya etitimo esheke shorie broda o onye ma ma ọhịa ọ ga-amụta onye ma ha ọga m o onye ọnụ marekwuo gbana m onye atụtụ nụ na gbala m onye nra chama nwanne emebezielu okwe ka edoro ka anya ọmụkwa nna nwa na-adụgbu ọnụ ka onye ọzọ egbele paket bara obiọma na nyere selo ụwa egbe braket a egbula yo enyere m ya free of charge egbula yo kara yo egbula yo kara yo obiọma na nyere selo ada egbula yo kara yo egbula yo kara yo egbula yo kara yo obiọma na nyere selo ada egbula yo ahụ bụ osiri ọkụ otula ka ọ mara gị jee ṅaa ya ọkụ ka a na-abịa kọọ ya ya enwe san ndị igwe gwudelu ọbịadụọla eje na bigwe gala chọọchị orobo ewela kwuru na nọ gwa ya onye chọkwa na igbu ọchụ nwa ọkụkọ nwa ada nwa ọkụkọ nwa ngwenwe ọsọ iweli nna aka elu ebikubu nna nwa onye ọzọ iweli nna aka elu ebikubu nna nwa onye ọzọ onye bụ ime ọhịa bụcha ya bụ ụzọ si onye gburu achịgịdọwụrakwa ya aka ugbo ya wo nene agbajara ahụ achịgịdọwụrakwa ya aka ugbo otu ga-eje ọgụ achịjadumakwagide agwa yọrọ ibe ya ọ tụfụkwa ya achịjadumakwagide odugo ọgụ lele dumagide barista keji nne m na-ome nwanne dumamide onye duma na ọgọ ya nwe mmeri enyiri dumamide ị mara na ka injinia bruno nne m na-eme nwanne dumamide injinia bi na ọgọ ya nwe mmeri aka gbara mkpa ya egbu owu baba nne m le kingo wigirile ike dumanụ m ibe onye duma na
dumani baya mwemelio damu chijekwe dami wala dibiamo damu chijekwa wala tule nolumle wala di wakibo Mandemle onye ya chiyapu nelu chila nola yanama omiri wana seleti ajala masinde o me mara ibe emeri yeri pala yo jeje dwenije ome hone mejiri nelu waketi leketi yebenere mma telulali jewu awe ma ana manu na nteshelo o bo sare da dumami be onye manemle omemane dumami be dami brazile ibe juba ngwa dumanu mi be onye duri be aya mwemelio amakeme kuo amakeme kao Chineke fama for hafumo just Chineke fama for sim ya gajiela odumagulele e wore ka o temo andeme demonu oni tunu talk aya mwe mmeri kinsili kamalu dumami be esenyi baba selim ikraka Bamalema ta ikarakada chijaka na chanule akwa magiri mao mgbaju nene musili no very happy ino manwako very mao extra happy ordinary Nilese faye Ọgbọ sarịta. Nekede n'urodu nweko machika mama bo onyi besti nne m le agidigidi ụkwa n'ugwu eze da agawo mgbaju manu mi igbe onyi duru igbe aya nwe mmeri o Odunu mogule, onyi dumani odunu mogunde, odunu mogudu manu mi be mama. Maka honko jigo nelu hawasho, hawashiko ya gandama jumo bide jumo bide maka hukwana mo. Amakwa yomane ya pufu. Ilon George Apa pekuna agami sosa papa mi yora sama muwada. Sawait Onyoma mejiri susuwo papa mi. Papa sawai mejeje onyoma lema. sawai te o kashimia Odu manu mi beda. on the white te da chapio ae dumami e o pe o onyi dumani baya nwe mmeri o dumami be wala tule baya nwe mmeri wala tutu mami bo ade o kachi dumami be ade eche mana andeme Ara mana. o dumami be onyi dumana baya nwe mmeri o dumami be andi dumana gwa nwe mmeri dumami be ayo mmiri were ti na frida test ye change la owe ma onye dumari bịa nwe mmeri koya gbaduru mjemo a Chineke hụ n'isi opia ya hụkwa n'otu otula n'azụ mgba ntọlaja azụ o anyị ọwụla wazụ enwekwa na oche eze nwekwa na onye na soyi bi e nwere afọ bịa nwekwa na afọ chi ka esi achị bịa afọ bịa ụkwanụ ka esi apụtara bịa ihe ka ọ nene ekwukwula ya onye ga-eme nne gị ụra akara aka gị ọwụchigo ejidekwana n'elu onye you can ga-eme nne delay my gị ụra destiny akara but you aka cannot stop it ọ bụ oche ejidekwana n'elu lokile prince loki nne m onye ji mere eze n'elu eyi n'omechana ya hụ na ya osheze keneze akụrụ ya kumosu onye ga-eme nne gị ụra akara aka ga uchigo prince obinna ya bishobi 12 naze onye ga-eme nne gị ụra akara aka ga uchigo mgbalagbata eze gị para ụlọ ahụ m dị mgbe ogologo ime ya
ụlọ manze nwanyị ọmawo onye ga-eme nna gị ụra akara aka gị ọwụchigo chukwu manzele Indonesia. nwoke ọmarị mmawo onye ga-eme nna gị ụra akara aka gị ọwụchigo damuchi bụ ụzọle onye nkụ n'ụwa o damuchi bụ ụzọ onye na-eke inu n'olu m kelela m Ebube onye Dike ga-eme nna gị ụra akara aka gị Ebube Dike ga-egbu onwe anyị ya gazie Dachi Ndile onye ga-eme nna gị ụra akara ekele kelela m Chukwudị Nwetama Chukwudị Nwetama ịhụtachi o agaghị oke osisi ejiri mara ọhịa ya m ihe nri ahụ ahụ no onye ga-eme nna gị ụra akara aka gị ọwụchigo onye ga-eme nna gị ụra akara aka gị ọwụchigo ejidekwa nna na n'ugbo techana onye ga-eme nna gị ụra akara aka gị ọwụchigo ejidekwa nna na n'ugbo techana Nze Theodore Nzekwe Egbe 1 of Ibiasogbe Ekara aka Chief Sabinus Obinna Njoku Akụrụ ụlọ 1 of Umudim Ọhakelem Gọkpala Alọlọ gị ụkwa ndị Ijeọma Sabinus Njoku onye ga-eme nna gị ụra akara aka gị ọwụchigo ejidekwa nna na n'ugbo techana Injinia Ima Amadi Okorobịa Nazaret onye ose ndị mokerele onye mameje mono mafọ naze na chimebole dami felisile ikotu onye ga-eme nna gị ụra akara aka gị ọwụchigo pataku nwekọma dani felisi bịamo ya ọnịnị onye ga-eme nna gị ụra akara aka gị ọwụchigo Gbakpọmanụ Lọlọ Ọlụchi Kesi nwanyị ma obi di ya Emeka Nnọsike Mekus PSC ya gajie ejidekwa nna na n'ugbo techana n'ụlọ Ijeọma ihe agba m Oriakụ Babasele mgbagbamarịma ịkara aka Chief Samuel Nnadi Akụju n'ogbu my ebo chairman kelela m United Stars na Patakot ndị kara aka kedu maka Babukwu nara m ọba aka m ọsọkwa gị were blapeti gbaa ya akara aka m ga mfụ ahụ Babukwu ịkara aka onye ga-ana holike ruru ya aka eji ngaba onye ga-eme nne gị Onye ọbụla nwere ebe eji mara ya. ọwụchigo ejidekwa nna na n'ugbo techana onye ga-eme nne gị ụra akara aka ahịa pasentị ị ga-agwa na ebe osu ojinu ga-aba wu ejidekwa nna na n'ugbo no there is very big difference ya a ga-agwa gị ya agba mgbọmgbọ Maka Nazaret mekelekpo isi aka n'ibe ya o Anazeman isi kwuru ọma ele otula amụrụ ya nụ N'ọwa onye mechi onye akele ya bụ ọs kutuola mme Babukwu iwe ejem ejemana n'ogbo nnokere ngwa bama hugosia ekara aka Fezakere ọgbọ kedu maka Dr. Onyewotu ezi nwafọ Nnazekara aka nwafọ Umosu onye ga-eme nna gị ụra akara aka gị ọwụchigo ejidekwa nna na n'ugbo techana ya onye ga-eme nna gị ụra akara aka gị ọwụchigo ejidekwa nna na n'ugbo techana ya mejaman Diamond Boy mere Intercontinental ịkara aka fọrọ ya ka fọma dị ije afọma iwe onye eze kedu maka lọlọ gị Ọlụchi mere ụwa bụ nke ekele onye ga-eme nne gị ụra akara aka gị ọwụchigo onye emume achọrọ onye emume onye ejidekwa nna na n'ugbo techana ya
Damoris mere aka Pomo iwe onye ka anyị nwafe zakịrị Morris mere binyamo Ọ gbara kụyọmọ ezi nwanne maka kuru ụyọ ya ka onye kpara ya onye jikwara ya gwara banko onye ga-eme nnegwu na akara aka gị ọwụchigo ejidegba na n'elu techana ya onye ga-eme nnegwu na akara aka gị ọwụchigo onye kwanụ ejidegba na n'elu techana ya onye sọka onye ga-eme nnegwu na akara aka gị ọwụchigo ejidegba na n'elu techana ọsọ mmadụ eme ya nwaanyị onye ga-eme nnegwu na akara aka gị ọwụchigo ejidegba na n'elu techana ya asị imiwe otu ọnụ naanị abrizi aga n'izu ya Chineke amara na ihe o mega mee ibe abụọ brizi a na-akụghị ekufu ha ya nwe onye agbata obi mmanụ nwanne ya dị ha accommodated